Akụkụ bụ ekwa ya na ewu na-eri. Nkachi juru onye kọrọ anọ na ya galakwa mecha aga ya la mechi ya niile bụ n'ụmụ ụmụ. Ọkwa ndị be anyị na-ekwu na ọnwa egbu iji eji chụọ aja na-emechi opu ome. Onye riri mkpụrụ amụ ebile ji ibi ụgwọ. Igbo anaghị eburu igbe atịba afọ dị nta karịala. Anyụsịa nsị obodo ya kịta aka jidapụ egwu atụba ofe. Ebube ndị Igbo na-akpụ nna nna. Ọ bụ ya na-egbu mụ ka mmanya chai. O nwere ka o si eme m. Igbo bụ akpa na-esi anụ anụ. O nwere ihe dị iche iche eji mara ndị Igbo, ma nke ejighị ya ma anyị bụ igbu mmadụ, maka na anyị na ọnwụ anaghị erikọ n'otu efere, mana onye tinye n'Igbo aka nsị n'anya. Igbo bụ ndụ, ledo ya anya, chetakwa na ihe ejiri kọọ ndụ alaghị n'iyi na anụ ọ bụ nkwube. Unu